agency ka m were anya mfu ife na-eme na Ngọkpala ogene Ngọkpala ya anụ dee na this 100 days fasting anyị emechi ịghọtago it is happening nwanne nyawo agba akawara since aghọgo ngịga ịghọtago ọlụ na-aga n'ike n'ike ọlụ na-aga n'ike n'ike ọlụ na-aga n'ike n'ike ọ ya akpọtụ akpọtụ ọ ya akpọtụ akpọtụ ego ji ọlụ Evangelist Ebuka Obi Moses Ndi Igbo you need to see the movement of people around this area. Then achọrọ m ka m werukwa opportunity ya wee gwa ndị mmadụ do very very careful na ọwụ niile eje ị na-ego ana na Ngọkpala. Do very very careful, do very very careful, do very very careful maka ibekwo ngarammalụ ife people na-eme ndị mmadụ na ife gbasara ana na Ngọkpala akwa ya ebe akwa ya akpọ ndị mmadụ ga-ebe ndị mmadụ ga-eti anya mo ife eji a na-eme ndị mmadụ na Ngọkpala kịta ndị mmadụ ga-ebe anya mo mụrụ anya ka azụ development do very okay but ekwekwana ka ewolie wee rie ego ịghọtago ekwekwana ka ewolie wee rie ego nevertheless ọrụ na-aga n'iru n'ogoja it is signed, sealed and delivered. Eje nka m were anya wee gbara Christmas ka m wee confirm mụọ na dịtin na-eme m wee confirm mụọ na eziokwu na dịtin na-eme ịghọtago Chineke echetago ndị Ngọkpala ifuzikwa ego one ha na-akpọ ụnọ ha ka ekwu ụgwọ ụnọ biri ebiri ifuzikwa ego one ha na-akpọ ụnọ ha obere ife abatago be ha hapụzikwanụ ndị na-ata na abụkọ n'obi ha na-ata na abụkọ n'obi. Look at the level of work na-aga on ebe a. Look at the level of ego na secret ebe a. Ịba n'ime gbada ifu ebe a na-alụ more than how many toilets. Serious project. Emechichazie 100 days fasting nke wu ife wee bido ịkpọ a na-ekwukwa okwu ichekwa na ife ya n'afọ a na-ebukakwo Chineke gọzie Evangelist Ebuka Obi. Chineke gọzie Evangelist Ebuka Obi. This is a confirm akụrụ na ha na-ekwu okwu. The man wants to create a city n'ime Ngọkpala, a city in Ngọkpala, a city ya wee nọrọ na-enene ya ị na-afụ Victory Estate, Peace Estate and the Hosanna Estate. Nyawe for chọrọ ibuda na southeast. Chineke gọzie Evangelist Ebuka Obi. Ọwụlụgọlụ Zion Ministry ayeye ọ na-eme ejensi ka m were anya mgbara onwe Christmas. Daalụ na ndebe anyị.